Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọchịchị etiti agwala otu ASUU ka ha laghachi n'ụlọ akwụkwọ n'ihi na onweghị ụgwọ ha ji ha ma rụtụ aka na ha agaghị anata otu kobo ụgwọ ọnwa n'ụbọchị ndị ha na-arụghị ọrụ ha. Onye ọka oziọma ụka Kraịst ama ama nke ọma, Reverend Omokpai, anwụọla ugbu a dịka ọ gbachara afọ 80. Ndị ezinụlọ ya kọwara taa na ọ nwụrụ n'abalị 6 nke ọnwa a. Peter Obi akatọla nkụtụsị ụlọ ahịa ọhaneze n'ime ala anyị gbaa gburugburu ma kpọkuo ndị gọvanọ ka ha kwụsị ime nke a na-ebughị ụzọ nye ndị mmadụ ohere ibupụ ngwaahịa ha. Nke a na-abịa dịka ọzọ mere n'ime steeti Lagos. Dịka a na-ekwu ugbu a, ọtụtụ ndị oso gọvanọ achị n'ime steeti Enugu esonyela pati APC ugbu a na nkwadebe nkwupụta nsonye Peter Mba sonyere pati APC. Ọkaiwu Enibeha Effiong akatọla mgbaghara onye isi ala ụfọdụ ndị mere mpụ natara n'aka Tinubu ma kọwaa ya dịka ịkwagide mpụ na omekome. Ọgwụnụ bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.